This is GapTV.ng. Great Abama production. We are the best among the rest. Awka na swim. Ekene munwo. Yeah. Awka katan. Yeah. Awka bukwolu no. Yeah. Good day, viewers. My name is Okechukwu Mbono, your presenter, GapTV.ng, Great Abama production. Today, history has been made again in Awka Kingdom. It is indeed a very remarkable day on the 28th December at Ndiichie Village Square, Umudioka Awka, where Awka Nomo will be celebrating their ancient culture known as Egwu. Egwu is an ancient culture of Awka Kingdom, which involves a dance from Awka and Awka Nomo witnessing their king blacksmithing. Viewers, don't forget that blacksmithing is the symbol of Awka Nasemwe. As Awka Nomo is preparing for the Egwu 2019, we are in the extension of Obiezozo III's palace, preparing ourselves to go for this great cultural celebration of Awka Kingdom, Egwu. Dr. Asin Chukwuezugondigwe, MON, JP, Obiezozo III of Awka Kingdom, na gbana Egwu. Va, ka anyị gezie na ọtọchala ọka ntị. Ndị ichie, ana m ekwu na-adọ mmụọ ọka ka anyị na-ayọ. Ise. Adọ mmụọ ụwa niile. Ise. Ozugbo ebe ozugbo ugo. Ise. Ọbịa anyị na-ayọ obi ahụ. Ise. Nye klasị dị nwanyị. Amen. Ọka, biko, tụọ n'ozu. Ise o. Tụọ n'ozu. Ise. Tụọ n'ozu. Ise. Tụọ n'ozu. Ise. Ana m ayọ Chineke kele anyị. Ekekwala anyị gara n'iru. Ise. Anyị chọrọ kele anyị mmụọ. Ise. Ya wee kebe akwa kube nwe. Ise. Onye na ọbịa ka onye ọbụla mma. Ise. Onye ji na-afịa na mmadụ ma mmadụ achọrọ onye ahụ. Na ndị ichie Umudioka Obuneze ka Awka a ga-anabata m. Ekene na-enyewe bụ ele eji wee mee m isi wee sị m na chiri isi mpụ mbụ na mbụ onye isi chiri isi mpụ na ọdịda anyanwụ. Na-elekọta ụmụ Igbo niile anya na chiri isi mpụ ọnya bịa ka e wee na-achịkọ obodo ka obodo wee kwụrụra gaa. Kedu ekene ihe enyekwa igwe na-achị Awka nke ụbọchị taa? Edizi ekene na-enye ya bụ na ọ ga-abịakwunu n'ọlụnụ mgbe apịalụ m ibe n'uvu ọnụ yalụ m n'akụkụ wafu ọjị godo onye ọrọba bụ ndụ n'ụlọ ọgụ a na-eme ibe nri mmọnwụ a na-etifụta ọrọba tifụtara mmọnwụ okibi na-akọ ya na-ekenebe ọzọ Igbo ndụ
ata eze ha mmadụ adịrọ ka nwoke ahụ mmadụ adịrọ ka nwoke ahụ ọka o buru ụzọ iwe mela maka gbam onye egwu ya bara aka ọ na-ele ịmara ibe ọ bụ gbakọ yọkọ nne anya nụ maka na egwu ụzụ nke arọ nwa abụọ pụrụ iche maka gịnị dị ọrụ aka meela wee gbaa mkpụrụ nwanne m obi eze ụzụ dị sọdị ọka bilikwe nwanne m ụzụ ọka bilikwe His Imperial Majesty obi eze ụzụ n'ọka Dr. Austin Chukwu Gondi Ezuzu the third of Awka Kingdom Biligwo Odogwu nwoke jeje n'obodo Uzu ọka ndị Igwe n'ọka agwa aja bụ ọgụ mmampu na na-atụ egwu agwa ọgwụ ụzụ ọka ọdụke jiri mba na akwali na akwa ọ ga-ewe adịresị si ji eje ọka ụzụ ọka onye ji owu ju na-ekwu iwe mana onye ekweta ga-ekweta ka iwe aeyi ụzụ ọka ndị Igwe nwoke obiọma nwoke tete meza ya ndị ọka ndị iwe kpọkọlete mpụ ma ọ bụla oke alụsị arụ ọgarika bụ ọka enye ma nyụọ ihe bụ n'aka ọ na-ele Lion of Awka Kingdom omebụla onye ọ na-abịa n'arụ ọzịnị ndị Igwe nwoke ụbọchị Maradona ndị ọka ji izu egwu na bewe obi ya iwe ọma ị na-eme n'obodo na ọ na-azụ anyị isi ike obi eze ụlọ dị tọdụ Biligwe maka na iwe ọma ị na-eme n'obodo na ọ karịkwa n'aka anyị ị ga-adụga echi na-echi adị agwụ agwụ ihe a na-ele ile ka imio ele na-ekwe ka anya ezu ụzụ n'ọka maka na anya na-abụ n'ọka ka oje zuru ike mana imi na-ele elegedere pụgo mpụ ezu ụzụ n'ọka udogwu aka ata ka anyị jee mmanụ onye wulugu mgburu nnekwu iwe ụzụ ọka ụzụ akata mkpọri mkpo ụzụ wọdụ waịdị n'ọka niile ude gị na-ede n'Igbo na-ede n'olu onye ji ugwu juru nnekwu iwe mana onye ekweteghị ikwete nnekwu iwe ụzụ
Viewers, now our great king has arrived the arena in massive and standing ovation from Awka no More. They are hailing and praising our great king, saying, Ezekeze, Ubiezizi the third of Awka Kingdom. It was indeed an amazing welcoming. Viewers, as the event is going on, we are acknowledging the presence of our great son of the soil, in the person of DIG Celestine Chinweze Okoye, PhD, Uzuakpo Ndioka, the great son of Awka Kingdom. We appreciate your good deeds to Ndioka. You are highly welcome, sir. The spiritual head of this ancient kingdom. And head of Awka, all people in America. You will kill you once again. His Majesty, Ezamotsu, the woman in London and Tilton, Igwe Peter Anubu, Egwu of Mbawu, my DIG, the first Awka man to be Deputy Inspector General of Police. That's what we are celebrating here today. You know, Yako, Ekenemi. Ndozo, Oimori, my Lord Justice Abata, Ndozo Dodebi, Nutifumu, Ndumuletifumu, the President General, Edwin, Dr. Amobi Nwokafo, PhD, Awka, Ekenemi.
Ekenemu okorobịa Awka, agbọghọbịa Awka, ndị bịara ka ọ nọnyere anyị taa. Taa bụ nnekwu ụbọchị n'Awka. Ihe o ji bụrụ nnekwu ụbọchị na kwa arọ Chukwu nyere anyị ndụ anyị ji celebrate our spiritual health. Onye nọ n'ekpe to 119 years. Amara mmadụ niile ahụ arọ so to celebration. According to custom and tradition of our ancient kingdom, we do money. For recognition. That's all kind of person of honor. I need a certificate. What do I certificate, man? I do all right now. Control more than 90 to 90% of his constituency. We are actually. It was only 4% in that year. You will give us so you're going to put out all benches. What are you going to do? Okay, who's going to have? Oh, my Lord. And nice vigil. Come on. Enough is enough. I think I'm going to recount for. That's what I'm going to buy. Somebody will get you that. Right on. I think I'm going to break it now. There's no Awka. There's no Awka. One internal politics of Awka. How can it change it? Government! Open again, Awka. Are you supposed to see what here? Awka no more. It is now time for our great king to do the expected rites towards Egwu festival. His Imperial Majesty Obi Dr. Austin Chukwuezugondigwe Ezuzo the third of Awka Kingdom na Ozo. As the Egwu is going on, this is the arrival of
Prince Engineer Ateze Ozibundu, one of Ubo. He is coming in with his entourage and bowing to our great king as a sign of respect. Go down.
In our midst with us today, we have many dignitaries, friends and well-wishers that came through for this great festival. We have lots of foods to eat, lots of drink to drink, side attraction, a lot of cultural dance from Awka Kingdom, masquerade parade and lots more. Viewers, we have come to the end of Egwu Festival 2019. Our great king Obiazuzu III is thanking God Almighty for the life of Ndioka Nomo. He is also thanking the Awka indigenes, friends and well-wishers that came for the Egwu celebration. He said that the next Egwu will be a greater one. Don't forget that I am Okechukwu Mbono, your presenter from gaptv.ng, Great Akpama Production. Kemesiano.